asịrị m kwube m gara isi na onweghị ihe na-esere ekwensu na Chineke, onwekwana ihe na-esere ụka na ọdịnala. Ọ bụ site n'ezi aghọtaghị nke ọma na-akpalite mmụọ ọtụtụ ụmụnna anyị ha fụzie ndị buru akala dị iche iche, ha na-echekwudo na ndị dị otu a amarọ Chukwu. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatago n'ihe gbasatara ụka na ọdịnala. Ọ bụrụ na ịbụ onye ụka, otito dị Jesu, onye jisi ike maka Chukwu, maka ndị ntorobịa. Ave toonu Chineke n'ihi na ọ dị mma. Praise God. Ngwa bịara m nso. Ọ bụrụ na ịbụ onye ọdịnala, ndị ọdịnala kwuru sị na aka na-ama nzu ama munyi, aka ọbụla mara nzu ama munyi. Ngwa bịa ka anyị dọkọ maka ndị be sị na ọ bụrụ na ezukọ were eri anụ udene atọtue ngịga. Ọ bụrụ na ịbụ onye otu Kristi, unu nere ụnya yesterday bụ Ash Wednesday, mana o nwere ihe nsị ka njụa gị, kedu the significance of Ash Wednesday? Ọ bụrụ na egbue mmadụ ntụ n'egedege iru, kedu ihe ngosim nke a pụtara? Dịka onye otu Kristi, ọ ga-amasị m ka idere nye n'ozi edemede. Ngwa ọ bụrụ na ịbụ onye ọdịnala, ngwa hụchaa ntị ọfụma. Ọ bụrụ na aka ji ọfọ maọbụ eze mmụọ maọbụ chief priest ama nzu n'egedege ihu anya ya, kedu ihe ọ na-egosi? Ọ ga-amasị m na ọ bụrụ na anyị tụkọ isi anyị ọnụ were mee gịnị, zaa ọzịza n'ozi edemede nke ukwuu. Igbo bụ Igbo, asị m nke onye chi na zere ma nze zerekwa ibe ya. Ụmụnna anyị ka emesịa.